onye na-egwulu mọnụ n'ọnwụ onye aga-anwụ onye na-egwulu mọnụ n'ọnwụ onye aga-anwụ onye na-akpọ amajọva n'enu ụwa eji isi ebu onye na-agba izuzu imegide m akabikwa anya na asịrị m Holy Ghost fire ya back to sender. ibe dị mma ka mmadụ na-achọ onye ọbụla chọrọ ibe dị mma ibe ọma anyị chọrọ ibe dị mma nwoke chọrọ ibe dị mma nwanyị chọrọ ibe dị mma ikolobịa chọrọ ibe dị mma agbọghọbịa chọrọ ibe dị mma Emeka nwe izu nwa nwunye bịa anyị chọrọ ibe dị mma okenye chọrọ ibe dị mma nwata chọrọ ibe dị mma ibe ọma anyị chọrọ ibe dị mma nwoke teta ụlọ n'ụtụtụ ọ na-ayọ Chukwu ibe na-ayọ Chukwu kele ụwa bụ ibe dị mma nwanyị teta ụlọ n'ụtụtụ ọ na-ayọ Chukwu ibe ọ na-ayọ Chukwu kele ụwa bụ ibe dị mma ogologo ndụ na-arụ isi ike banabọ bụ ibe dị mma ego so n'ibe dị mma maka na onye dị ndụ without money ya bụ ndụ atọsịrị ụtọ ịma na makeup bụ maka ndị dị njọ akpụkpọ ụkwụ alụge bụ maka onye mkpụmkpụ onye nọ n'aka na onye nọ n'oche onye ogologo a na-agbara nri ma ncha ncha ayo ibe ọma anyị chọrọ ibe dị mma ibe dị mma ga-elu m aka ibe ọma ga-elu m aka ọbandụ anyị na-akpọ n'ọdebele ọnwa ya si n'ọnwa ga-ana ana n'ọnwa n'anya ya ga-eti ka ọnwa oluzi aka ọnwa n'ala na kpakpando ebirozedi a na-eli ọ na-agụ onye ya mgbe enyere ya ọdebe zere aka a na-eli ọ na-agụ onye ọya enyezi anya ọtaba akpa yawu yawu onwere onye ibe ọma na-asọ nsọ onwere onye ifeọma na-asọ nsọ ajụrụ m onwere onye ibe ọma na-asọ nsọ onwere onye ifeọma na-asọ nsọ ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị onwere onye ifeọma na-asọ nsọ ma onye nta ma onye ukwu onwere onye ifeọma na-asọ nsọ ma onye isi ma onye ngwụlọ onwere onye ifeọma na-asọ nsọ ibe ọma ka ụwa niile na-ekwu onwere onye ifeọma na-asọ nsọ ibe ọma ka mmadụ ncha na-ekwu onwere onye ifeọma na-asọ nsọ a na-akpa akụ a na-eli akụ onwere onye ifeọma na-asọ nsọ arụmụ chọrọ ibe dị mma onwere onye ifeọma na-asọ nsọ ifeọma anyị na-ayọ Chukwu n'elu ụwa ga-elu m aka onye nne ya bụ eze n'elu ụwa ga-ebi ndụ ọma maka na nwa eze bụ eze ife dị mma ga-elu m aka ibe ọma na-akwụba anya ọtọ ibe dị mma ka a na-ekiri ekiri maka na onye si jide ka o ji
onye ahụ na-eme ibe dị mma. Ezigbo mmadụ bụ ezigbo obodo, ajọ mmadụ bụ ajọ obodo. Mmadụ ka eji ama obodo ama, mmadụ bụ identity obodo. Kedu onye anyị na-ekwu maka nya? Chief Jude Onyebuchi Oyimodogwu na-abụ Nwachidodo na Lagos, Omekantinu ezi enyi na-azịa Odezigbo, ọgaranya ngada odogwu ọbata obi ye, a na-ekwu na nkịtị eze kwesịrị na-akpa akụ enwe ebe mgbulu oyimọbata ụnọ dị mma omelọra, ụmụ ogbenye na-ebeli ga-ekpele ozu na ụmụ ogbenye akụ enwe ebe nwoke obi salasala ala na-azụ nwa odozi obodo obichiri ụzọ ụwa nọ na-abụ amụkanika bịa n'aka oche ndo na-abụ oke osisi ụmụ nnụnụ jiri melụ ụlọ oke osisi adịzịlị n'ọbịa ụmụ ikolika ụsalị na ana Baba m Jude Onyebuchi olowo dara ụdara ije Chief Jude nwa Onyebuchi, simple man by nature. Eti Jude si abụ onye nwere ego ka Jude si abụ onye ogbenye. Onye ọbụla na-azazi akụ enwe ebe n'ala Igbo mana ọ dịrị njọ, maka na ibe dị mma ka na-eme nṅomi. Mmadụ na-eṅomi ibe dị njọ. Ọ bụ na ịdị ka akụ enwe ebe, ị ga-enyekwala ogbenye aka. Ọ bụ na ịzaba akụ enwe ebe, ị ga-emekwa ka akụ enwe ebe. Ọ bụ na ire ka ọmọgọ na-akpụ, ị ga-alụkwala ajadu ụlọ. Ọ bụ na ire ka ha chifu mụ, ị ga-enwekwa obi salasala. Ọkwa na ụdị mmadụ akụ enwe ebe kwesịrị ka echie ya eze, ọkwa na ụdị mmadụ chifu Onyebuchi kwesịrị ka echie ya eze, maka na ọ bụ na chi eze obodo, obodo abụrụ sọ mma. ọ bụ na chi eze obodo be Obodo adị n'udo, maka udo na-eweta mmepe obodo, mmepe obodo nyaba ọganiru. Chief Jude Onyebuchi, Osisi ọma na-amịta mkpụrụ ọma, ọzọ Igbo ndụ na mbụ, osisi ọma na-amịta mkpụrụ ọma, identity ndị akpụ oke osisi eji mara obodo abụ, nke nga na-akpụ, osisi ọma na-amịta mkpụrụ ọma, ọgbụchukwu mali na-akpụ, osisi ọma na-amịta mkpụrụ ọma, ụmụ ogbenye na-ebeli ga-ekpele. osisi ọma na-amịta mkpụrụ ọma, Chief Jude Onyebuchi, osisi ọma na-amịta mkpụrụ ọma, osisi ọma na-amịta mkpụrụ osisi ọma na-amịta mkpụrụ ọma. Ịchọ ka gị na Jude na-emekọ ibe n'ụwa, jidekwa eziokwu. Ịchọ ka Jude nyeli gị aka n'ụwa, jidekwa eziokwu. Maka na eziokwu ka o ji aga n'iru, eziokwu ka o ji bụrụ ọgaranya. Akụ enwe ebe ka m ji wee mali na onye nwere ego a na-emere nganga. Ibe Jude jiri zaba akụ enwe ebe, chedo ntị ka nkọwa anya ọfụma. Ibe o ji zaba akụ enwe ebe, chedo ntị ka nkọwalụ nụ. Maka na o kwetara na onye nwere ego tata dị n'ụwa nwere ike chiọma nwezi.
ogbe kwulu na onye na-nwere ego tata nwere ike shi onwe mgbe ijidekwa eziokwu ka eji aga n'iru Chief Jude nwa onye Ebuchi Chukwu ji ezigbo nwunye gozi akụ enwebe wele ezigbo ụmụaka wee chọọ ọnya mma wezi alikashi kwubi okpueze o ji bụla ọkasị akasị a na-esiri ibo bongo osisi na-amị ego Chief Jude nwa onye Ebuchi Blessed akụ enwebe kenalimu Chief Ugochukwu Wamba Ewu ezigbo oyi gị n'Ogume na Ntụeke Ugo Best Nigeria Limited onye anyị ji mala Ogume a friend in need is a friend indeed Ugo Best bụ oke mmanwụ Triple Chief Wamba Ewu oyi mụ nna nyelugo n'Ogume Ntụeke Ugodi Ebube n'ụmụ eshi n'ide atọ Ezugo n'Ogume Autonomous Imugo Best Odogwu na Ntụeke onye ọ ga-adịle mma Blessed akụ enwebe Jude onye Ebuchi ọ sị mụ kene ndị ezi ọhị ya Chief Jude Evergreen onye Edowu ọnwa na mbọsị ọnwa ọ sị mụ kenekwe Chief Chikozie nwe Olisa eselu n'ọka etiti eselu ọshọra ndị Igbo niile ambasadọ Ekenwofia nya bụ founder Diamond Fitness Club of Nigeria Ekenwofia Odogwu Jude onye Ebuchi si mụ kenekwe Chief Osita nwa Ezechukwu Oyimosita Ezechukwu Oyimolike eze na Nanka nwanne dị na mba na Nnọkwa ọ ga-adụlu n'ụma ka mụ kene ezigbo nwanne m Chief Chinenye Ịgbasị ahụ ọzịkwa ite ego na nwunye Odogwu ezi nwanne m ibe mekwena gị Chairman Managing Director Shimeki Consignment Nigeria ọ ga-adịle gị mma dị asụwaju ndị Igbo n'Ikorodu Money Port na ọ ga-adịle gị mma Chief Dr. Obiora Chukwuka ezi abaka ego na Nnọkwa Chairman Managing Director Green Life Pharmaceutical Limited Oyimezi afaka ego Inelimezi afaka ego Oyimezi afaka ego ndị na-enyela aka bara ụba Oyimezi afaka ego ọlọmị na-alụlụ mmadụ abaka Oyimezi afaka ego Ifeọma ị na-eme na Chukwu ga-akwụ gị ụgwọ Oyimezi afaka ego ka m kenekwe my good brother Chief Engineer Henry Madukife ezigbo nwanne m n'ịgadị nwanne ma mgbe nwanne ya nọ na mkpa ọ ga-adịle gị mma Engineer Henry Nwanalụ nọ n'ime mmiri ọlụsị anya ụnọ akwụlụ gengem anụmụ mbọsị ọ bụ chairman ụmụnya youth Lagos branch ka o ji tinye side post n'ụmụnya niile ọlụ dị mma nwere ụgbọọlụ dị mma ezi nwanne m ọ ga-adịle gị mma Oyim Simon nwụ ya nna Odogwu n'ezi Owele Odogwu ndị bebe na mkpa ọka n'ime maka ọlụọma ọ
Simon nwụ ya nna anụmụ mbọsị ọgwali nna ya gwa anyị jere egbula ewu na ebi na-ese ka o jikwa nna ya gwa ọka n'ime n'ezi owele Chukwu dube m ndụka Ogbuefi wọdị na mụdị ọka wọdị bebi ọkụ wọdị odogwu ị ga-adị Kenny Trust nwa nwizu nwanne m keneli m obi nwoye ogbo odogwu ọkpata ozu ọra obi nwoye ogbo Chibu Jude onye bushi osisi ọma na-amịta mkpụrụ ọma ọzọ Igbo ndụ na mkpo osisi ọma na-amịta mkpụrụ ọma Identity ndị akpọ oke osisi eji mara obodo abụ Ikenga na akpọ osisi ọma na-amịta mkpụrụ ọma Ọbụchukwu mali na akpọ osisi ọma na-amịta mkpụrụ ọma ụmụ ogbenye na-ekpeli gị ekpele osisi ọma na-amịta mkpụrụ ọma Chibu Jude onye bushi osisi ọma na-amịta mkpụrụ ọma osisi ọma na-amịta mkpụrụ osisi ọma na-amịta mkpụrụ ọma Dunga nwa si na mmiri bịa ije ụwa ọgọ ga-egbu kwene gị ihe mụ Dunga nwa okwu ndụ odogwu ọzịkwa ka o ji medunga ibe na-emeli Dunga nwa m ibe n'osi na mmiri eregote nwa m Dunga nwa okwu ndụ na mmụ nya odogwu ozu ome ibe jem odogwu n'ụwa n'ozu ome odogwu a na-anụrụ asịrị na ibe ozuele ome ya ka ndị Yoruba ji kwue asụ anya na Yoruba oremi onti onileshe masị ilerite oshe emushe oremi olowo nwamibe anyị nwanna shụnọmọkọ ịnụlụ ka anyị na-atabo oyimeji ka eme nwe eze ya onye mba ugwu abụọ gide keneli m nwe eze ya nwa m ọlụkilieri nke ji wee mala ejike Ojichukwu bụlụ ụzọ n'ilo na-eme na nkịtị ka m kene duru oyimu onye ba na njaba oji moto eme ọgụ ezigbo oyimu eze nyelu nwa na nkume oyime ome ka nna ya onye nkume ọ ga-adịle gị mma ana m ekenekwu ezigbo oyimu Christian Nwobu Ezudu na Amọbịa odogwu oyime Ezudu na Amọbịa bịa Ezudu ezigbo oyimu ndị mụ na ba na-adị na mma keneli mushifu Stevie na Jegbo oyime ịkọ na-adị n'ọka odogwu nwa Jegbo ịkọ na-adị n'ọka anụ gbalụ nkụ na-eju ọnụ odogwu nwa Jegbo anụ ganga mpi nwa Jegbo onye ọ ga-adịle mma Igbo na-atịrị anyị o nwere onye ga-emife mmelụ ụmụ Igbo ọganiru Victor Nova Nkwishi anyị bụ Igbo bụ enyi mmekwu a na-anọrọkwa eze n'Igbo na-atịrị anyị who are the nation developer Igbo
Igbo's a nation developer. Who are the nation developers? Igbo's a nation developer. Minus Igbo Nigeria go be bush. Igbo bụ nation Ewer developer. uke Igbo Nigeria bụ Jwanya. Igbo bụ nation developer. Who are the nation Nwere developers? Igbo bụ nation developer. Ndị Igbo bụ nation Nwere developer. Igbo bụ nation developer. Anyị bụ Igbo bụ nation developer. Igbo bụ nation Minus developer. Igbo Nigeria go be bush. Ndị Igbo bụ nation Minus Igbo developer. Nigeria go be dirty. Igbo's a nation developer. Ndị Igbo bụ nation developer. Igbo's a nation developer. Igbo na-atịrị anyị yo. Igbo na-atịrị anyị yo. O nwere onye ga-eme ife mere ụmụ Igbo ọganiru. No Victor, no vanquish, anyị bụ Igbo bụ enyi. Mmegbu a na-anọrọkwa eze. Ndị Igbo na-atịrị anyị yo. Chibu Jude onye bushi. osisi ọma na-amịta mkpụrụ ọma Ọzọ Igbo ndụ na mkpo. osisi ọma na-amịta mkpụrụ ọma Identity ndị akpọ. oke osisi eji mara obodo abụọ Isi na isi rabụ n'ọnụ. osisi ọma na-amịta mkpụrụ ọma Mmadụ na-akakwa ibi ya. osisi ọma na-amịta mkpụrụ ọma Oke alụsị nke akpọ. osisi ọma na-amịta mkpụrụ Ihe ọma tụrụ mbọsị afọ ogbu nkwọ. osisi ọma na-amịta mkpụrụ ọma Ihe bụ n'aka n'elu osisi ozigbo. ọma na-amịta mkpụrụ Ya ọma mere mmebe amala onye ka osisi onye. ọma na-amịta mkpụrụ Ya ọma mere mmebe amala ndị ka ndị. osisi ọma na-amịta mkpụrụ ọma Ọ bụ Chukwu mali na-akpụ. osisi ọma na-amịta mkpụrụ Oke alụsị agụ ata jide ebube. osisi ọma na-amịta mkpụrụ ọma Mmadụ na-akakwa ibi ya. osisi ọma na-amịta mkpụrụ ọma A na-esiri Igbo bụ osisi nkọ. ọma na-amịta mkpụrụ ọma Osisi ọma na-amịta mkpụrụ osisi ọma. ọma na-amịta mkpụrụ ọma Chibu Jude nwa onye ebuchi. osisi ọma na-amịta mkpụrụ ọma Akụ enwe ebe nke ndị afọ. ọma na